Excuse me. Okay, sir. Medical doctors, herbal doctors. I shall be boss. The police last week because of this place. Detained the police. Detained the police. From the look of things, you can see what is happening at the background. All this while, if you are following us in social media, we've come together to bring all the native doctors together so that whatever they are doing, they will be doing it within the ambits of the law. And some people have said over their dead body that they are not going to join them simply because there are certain missions they are embarking on that is inhuman, and we don't want that. Today, the Nru Federated Town Union, in which, by the grace of God, I am leading, has given those native doctors authority to checkmate what they are doing, and they have started doing in accordance with what we assigned to them. They have apprehended one of them. They have refused to join them, who says that he cannot join because he's finding it difficult to join because he cannot cope. So we are suspecting that either he's embarking on dangerous rituals, and that is why, because he don't want to take an oath, he don't want to go the way they have gone in accordance with the direction of the communities. So, of the community. And today they have bounced on him. I don't know what the result will be. But if you are operating in Nru community and you don't want to join them, make sure your days are numbered. And the entire 3 communities of Nru Federated are behind them. So, be warned. It's either you join them or you quit that job. You can't just be using here as a dumping ground for ritualist native doctors. And you have your father's place. Go to your father's place and be doing it. The information getting to our table shows that he has been sacked in different locations, and they find here as a hiding place. We want to thank them for trying to sanitize this type of work. Of course. Igbo Mulunzi Mose Kinekwa Mona Ibekwa Noza Kai 7 Obasi Nketata. I'm on for that small video, that short clip video here. It's a very big message that we are passing along. This native doctor here, the founder Nagotari can call alone him. The native doctor who no for video, yes. And well, they say no, menonari follow the pattern of the villagers in terms of email or menana on ordinary according to them. And well, they say no, they so those pattern. Keri him na unda jeje me investigation wherefore na the man na agwa ajogo. Gine kanko asking na the dibia na agwa ajogo, which you people heard from the horse's mouth on made the video. Keri heavy when the mother that na ni ya hisi numbers of obodo ha bene me bilen ha ka hasi eme. A lot of people when I say must he join your group, must he join ka. Man, see, every land has a law and regulation, rules and regulation governing it. If you don't want to obey that rule and regulation governing that place, including that compound, everything with rules and regulation. If you don't want to believe it, okay, quietly leave them. Because for them to come and embarrass this guy openly, maybe they have confronted him severally. They might have confronted him on several occasions. Oga, why you doing this type of thing? So all those things we have in nature and in us. Okay, before we put on camera,
imanji maka na ofu onye nọ n'obodo na-emebisi ya ohe nji wee webawa mba mgba ahụ ọ bụrụ na ndị ọbakwara aka wee tinye akwa ọkụkọ wone na mgba ahụ ụdị ihe aka ihe na-eme n'ọba akwa ọkụkọ wouldn't have gotten into this mess. And if he had listened to that message by post message, according to one guy said, akwa ọkụkọ, time for you to leave Anambra State Elugu jee ebe ọzọ. Now na ya agbana Christmas gbaa New Year, unlike other years akwa ọkụkọ place na-ahapụ n'ọba. Mana this year not even one person ji eme video ebe ahụ. This year not even one bottle of beer. Ha na-ele ha nara egosi na social media. I don't know for them, mana unlike other years. Those hotel I believe na since eji akwa ọkụkọ, there are rooms na that hotel mmadụ na lodge be ha n'ime ya. There are rooms mmadụ na there are people since eji dala akwa ọkụkọ when ndị na-abịa na shrine that suddenly stop coming ka ha da na a victim of something they cannot explain. Onye na-eme ajọ ihe n'obodo no fish them out, bridge them to book ka ọ da na mgbe echiriwere asị akwa na ndị obodo dị otu a. No, according to them asị na this dibịa bịara abịa ma ọ bịara abịa o ma ọ nọrọ anọ na amụrụ ya amụdị ya nna ị na ha emechi ya pụọ. And according to the investigation, the young man said that na ha mecha investigation wee fụ na this dibịa na-achụ ọnụ ya so many places na ha na-achụ ọnụ ya so many places ebe ọ na-eme ụmụ ọgwụ na nwere isi ananwa ewe na-achụ. So he decided to come to their village na ha mara imego mmadụ bịara ntịrị ụlọ na ndụ na-aga agbawa mara si na ịbata ire ntịrị ụlọ be mmadụ donọzia n'ụlọ rent na mmadụ na-eme ụdị rọbisha. Onye bụ ihe na-aga iwute karịa. Enwere one video enwetara one ebe last year, so early last year. Young boy bi na be mmadụ ụlọ renting. Iwelu be mmadụ ị nara akwụ ụgwọ ụlọ. Iwelu be mmadụ na-eme ndị mbụ na ndị egede. Wele azụ ụlọ n'ebe ị na-eme libation na be mmadụ ịnọ renting. Ihe ọ na ha asụ n'oyi unu anara afọ ka ndị ọzọ si eme like nna tu ha. All those people na-eme ihe omenala Igbo dị mma. Unu ebe na ị na-eme ihe adị neat na unu asị na ndị ọcha na-eme nwechi nke ị na ha eji ka ndị ọcha si eme ya. Ije na China, ndị China nwere ebe a na-achụ aja. Ị na-enene Indian film ị na-afụ ka ha si eji ebulu nke ha jee far place eji achụ without littering the town. Mana ji Anambra State by isi ha na airport na-agbafete na that lonely road before you divert ya gawazie ebe ya aka aja everywhere. Aja a na-achụ n'ekitiko na-atọ ịga. Kedu ka ihe esi wee nye the place a very good representation of the state in on ya? Unu si na Anambra home for all ma bụrụ the light of the nation or gịnị ka a na-akpọ ya? Unu si no home for all. Why can't you people also put hands together ka amaka obodo ahụ esi wee dịkene neat? Nobody is stopping you from ime mana mee ya ka ọ dị mma. Unu emezi na dịtị na abụrụ ụlọ ọnụ hụ ha ka ọ dịkwa